Igbo ndị ọma na-ege anyị ntị ekenekwa m unu ọzọ. Anyị anachiatagokwa azụ maka na anyị pụrụ si unu ka anyị jee ṅụrụ mmiri nachiatakwa. Anyị anachiatago azụ. Aka m bụkwa Lọlọ Ugomba Isimmiri nke mbụ n'Ụmụ Oji. Mụ na onye ekwulekwu ibe m nụ na-agwa unu ife bụ Esther nwanne m. Esther nwanne Lọlọ nwaala izuru ka eme onye na-ere anya mana ichizuru echizu. Anyị wee nnọkwalụ wee ka unu na-egekwa anyị ntị o. Unu apụkwana ka anyị maka na anyị chọọ ka anyị nye unu ife ya abalụ unu ulu, balụ ndụ unu ulu, balụ ụmụ unu ulu, balụ ụmụ unu ulu. Ọ bụgodị na ndị ọ dị na-agbafafe ebido n'oge kịta wee gwabafa mmadụ ife anyị eme maka ya wee gbochibe nya bụ ife maka dịka nwanne m nwaanyị Esther Nwaede si wee kwu na ọ sị na ọ dị mma ibido n'oge wee tube ewu ojii tupu chi ejie maka chi enwe ejinarị ya maka chi die ọkụ ya bụ na anyị agha afụzi ya fancha agbakodo ọchịchị ọkụ ya nụ ndị be anyị. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a dịka ọ gwara gị anyị na-eleba anya na ehi afọ ụfọdụ na-akpọkwana ya ajị ehi nke ndị oyi bekee na-akpọ fibroid ya ka anyị na-eleba anya. Anyị arụtụgoro aka n'ebe dị iche iche banyere ya bụ fibroid. Anyị mere ka unu mara na ya bụ fibroid nwere oke ya nwee nwunye nke oke ya na-adị ebukarị ntonto nke nwunye ya na-abịa gbacha kịrịkịrịkịrị ịgbara nwaanyị na-achịkarị ụmụ nke ọ bụla iji ihe eji amara nwaanyị bụ ụmụ ya bụ ehi afọ bịakwara afọ ọ chọrọkwa ụmụ nke ya wee na-azọli ije ejiri nwaanyị na ụmụ nke ọ bụla ịfụrụ nwaanyị afụ ya na ụmụ. Ndị oyibo mere ka anyị makwara na ya bụ fibroid na-emekwa nwaanyị tụrụ ime ọ pụọ nke ndị oyibo na-akpọ miscarriage. Ọ na-enwetakwa ọtụtụ mmadụ tụrụ ime ọ pụọ onye bụ ehi afọ ọ dịghị mma n'afọ cha ọ na-emekwa nwaanyị ụfọdụ sef onye medere ọtụrụ pụọ ị ga-ama na ị ga-amụtarịrị nwa mana o nwere ndị ọ na-ebịa gbochie ha atụghọ dị ime afọ ya bụ mechie ebe ọbụla anyị agwanụ na ọ na-eme o nwere nke ya bụ na ọ na-ebu obigidozi ọbịazie n'okpuru ala afọ nga onye dozie onye ọ na-egbu mgbu mana anyị ga-eleba anya na-eje a ga-esi gbochi ibute ya bụ ọrịa n'ihi na ọ bụrụ na ikwucha ya bụ ọrịa na ihe onye bụ ọrịa na-arụ na ihe ọ na-ebute na-arụ ọ bụrụ na ya gwagha gị etu ị ga-esi wee gbochie ya ma ọ bụ gị bụ onye nwetara ya nweta ihe ị ga-eme ka isi n'ime wee weta onwe gị ịma na ya bụ ngwugwu na ya tọpesịrị ya ọfụma. Ya bụ n'ụbọchị taa biko nọsie ike gaa anyị ntị nke ọma. Ọ bụrụ na o nwere nwanne gị na-arịa gwa ya ọ bụrụ na ọ nọ na be ya ya gbakaị telivishọn ya na isi mbido TV channel 172 na Star Time ọ ga-anọ anyị fụ anyị ebe ahụ ugbu a kpọmkwem osorokwa gị wee gere Lọlọ ngwanụ tibatanụ alụri nne. Ife mere ya bụ na ka anyị nyonyeke n'anya n'ife gbasalụ igbochi ya bụ ọrịa ajị enyi a na-ekwu maka ife ndị si ka na mgbochi ọya ka ọgwụgwụ ya eziokwu maka na o nwee ndị ya bụ na-agbanyere na ọ dị onye ọbụla na-arụ na-agbanyerọkwa na ọ dị o si na agbọ mana ọ bụrụ mmadụ niile na-arịa ọ bụrụ onye ọbụla nwee ya mana ọ bụrụ onye ọbụla ka nke ya na-apụta bịa nyebịa nsogbu mana ọzọkwa dịka nwanne ya bụ ọ dịkwa na agbọ mana o nwee ife ya na-eme ka e wee na-egbochi nata ya. Nke izizi bụ etu esi wee kwu ya ada aṅụrị ya ọgwụ oyibo ọgwụ oyibo ada agwụ ya sọsọ ma ị chọọ ije wa afọ ọ dị gị na-arụ chọba ebe a ihe aṅụ ọgwụ Igbo maka na enwere mkpọrọgwụ na mkpa ahịfịa rilu nne ya bụ ịṅụ ọnya o ji nwayọọ tụlibia gberibia na-egweri ya ma sitekwa na aka nke gị rawo na ka arụ gị dị maka na o nwee ife ọya abịa inye ọnya ị nwere ike ịfụ mmadụ ọ ṅụọ mmiri ọ gbada ọfụma onye nke ọzọ ṅụọ ọnya okolu na akpịrị ị na-ajụzi ọkwa mmiri ya ṅụ ka Esther ṅụ kwa mmiri a ṅụ ka John ṅụ ka Nkechi ṅụrụ ka Nkechi ṅụ enye m nsogbu ka nke m si ọ gbadaro nke fa gbadasịa nke m kolu na akpịrị otu akwa ka ọ dị ya na ife bụ ya mana ọ gbanyeghịkwa na nke kolu na akpịrị agha agbada
ọ ya agbada kama na nwere ike ogbuzi onwe obere oguzie oge oge wee gbada. ọnya ka a na-ekwu n'ọnya ka Chineke ji wee kechaa mmadụ wee sị na ọ kechaa mmadụ nyechaa onye ọbụla kee mmadụ n'ụdị nke onye ọbụla maka mmadụ onye ọbụla iru onye ọbụla dị iche iche etu a iru anyị si dị iche iche ka ime arụ anyị si dị iche iche ka ife na ime arụ anyị na-anabatakwa si wee dị iche iche n'ọnya ka eji wee na-ekwu maka na ihu ọnya bụ ọgwụ ịbịa ife ya emedebe bụ ịbịa ịchọba ndị na-enye ụgwọ a ịbịagodi ije nyocha maka ọ ya asọ m ka ije nyocha ọ asị gị na ọ dị ka afụtụ onye obele ibido mgbe a ịgbara ife ọbụla bụ ọtọ olilili ọsọ ife ọbụla ọtọ olilili elizin ya ọkachasị nke ndị oyibo na-akpọ shuga shuga elizin ya nke kedu ifefe na-akpọ akwụ olu ndị be anyị na-akpọ ya akwụ olu pineapple ịgbari ọsọ ife ọbụla na-atọ lelele gbari ọsọ nke a na-akpọkwa apụ ịya agbari ọsọ o nwegasị ife ụgwọ ma ụmụ mmiri ndị ọcha a na-emegasị anyị gbari ọsọ ekwezina ka ị na-aṅụ ya ka ọ bụ nọ na ị na-aṅụka ịghọta ife ọbụla na-atọ leleleri nne ọ bụrụkwa na anyị ama na-aṅụ mana ị na-agbatụrụ ya ọsọ ịmana ihe ọbụla nwere ihe ọtọrịrị na-eme mmadụ ọ na-ebu ibu etu o si etinye na-ebunye ịṅụọ ọṅụọ nke ịṅụọ mmiri ọṅụọ nke irikwa nri orie nke ya ife ọbụla ya ebutekwa nri ọbụla na-eme arụ mmadụ na-ebu ibu dịka osikapa ji ka ekwe ife ndị ọzọ enwegasị akpụ garị ụmụ nri ahụ na-emegasị mmadụ arụ ya na-ebu ibu ịgbatụrụ ị na-ewenata aka na ya ọ bụ na ị na-eribu ya ugboro 5 na izu ụka ị na-eri ya ugboro 2 n'izu ụka iwenata aka na ya ibe nke na-enye anyachi arụ a na-akpọ protein dịka beans ha ma ndị ọzọ ma nke na-enye vitamins ife ndị oyibo na mkpụrụ osisi gasị dị mma ị na-agbatụrụ ya ọsọ wee na-aṅụnyekwa ya ọgwụ ịkaba arụ chọta ndị ebe ị ya enweta ezigbo mmanụ anwụ maka ya bụ mmanụ anwụ bụkwa nnukwu ọgwụ iwe ịchọta ebe ị ya enweta ya jiri ya na-aṅụkwa ịṅụcha anya ịdị n'ụdị ndị gwa na onwe gị ịṅụ ọnya bụ mmanụ ahụ iwere ya ụtụtụ o nwere ndị ya abụ hapụta n'ụtụtụ ya were ofu ngaji ṅụọ ịma na o nwere ife na-eme gị n'arụ ijekwaje na ebe a na-achọkwu je nyochakwa ịfụ na ọ na-agbatu ịchọtakwa ife dịka ma mmiri akụ oyibo a dobia ma nke mmanụ ya idobia na be gị na-aṅụ ya na-eme o nwere ife na-eme ya ijekwa na-aṅụkwa ya bụ ọgwụ Igbo imesịa ife ndị a ị na-eme ya gbado anya na-eme ya ị na-ene onwe gị anya ịfụ na ya bụ ife ume ya adịzịa ịnọkatakwa ịchọ ifu ife na-enu ezigbo inu ịnọkata ịkpalụkwa ife dịka akwụkwọ onugbu ịta anya onu onye inu maka ọda achọ dịlị chaa ife ọbụla na-enu inu ife na-amasị ya bụ ife na-atọ ụtọ ihe a na-enye ihe ọbụla na-atọrịrị mana ịkpagharị ezigbo ọnọdụ ịnọkata ije ma ọtazi a ma onugbu a ije ịnọkata ịkpali ya welu nnu sachacha anya were akpọ ịnọ na-atị ya ịfụ ọya nne mba ugolo adịghị ọnya ugolo adịrị ya enwere ihe kwuru banyere mmanụ aṅụ mmiri akị oyibo ọ ga-adịrị mma ka akụkọ Igbo ndị ọma na-ege anyị ntị ka ha ga-esi wee na-atarị ya wee na-aṅụ ka ọ bụ onye je ha n'okpu ihe ọnụ gbaghara ya nwee n'afọ anya dị ka nwanne nwaanyị ife mere ya bụ na ọ bụrụ na onye bịa ọtarị ya wee n'afọ ịma na mmanụ akụ oyibo anwa mmanụ ya ka mmiri ya ma mmiri ya ma akụ oyibo na onwe ya o nwere ife ọdalụ ụmụaka nya ọ bụrụ ọtịta ka ịta anya ọ ma mma ọ bụrụ mmiri a ka ị nweta na-aṅụ ya ọ maka
ọ bụrụ na mmanụ ya nyanwa makarịcha ọnya ka ya bụ osisi eji akpụ ya osisi nke ndụ ya na ọnya bụ ife a mmanụ aṅụ akwanịkwanị ka a ga-esi na-atarị ya wee na-aṅụkwanị onye na-ebu na iyi enweta mmanụ ahụ bụ nke ezigbo maka ụfọdụ na-eje welu okpete a na-agwakọnị welu mmiri okpete ha sigide okpete sichichicha anyị ha tapụta anyị mmiri pụtasị anyị na mmanụ ahụ mana ọ bụrụ na ịnweta mmanụ ahụ nke ezigbo ọkala ngaji tupu ị taa atụ ụtụtụ iweli ya ṅụọ tupu ị nabala anyasị iweli ya ṅụọ ịfụ nke a ịfụ ya ọ na-emegharị ịnụgoni anụ nwanne m nwaanyị bịazịa ịnọzialụ na-aṅụnyere ya ọgwụ ịma na imechigo akwụkwọ ịnụgoni anụ ịfụgoni ihe na ya bụ ihe ị na-achọ na Sokoto dị na Sokoto gị nye ị na-apụ na-eje achọ n'ebe tara aka na ijie n'aka gị akị oyibo juru ebe ọbụla o nwere ndị rụrụ ụlọ ije na be ha ịghọrọ akị oyibo ihe dịka asị na ibe ama ha ikwu ama ha ibe ezi ya ịfụna na o nwere n'ihe ịmụtara taa ịmụtara na akị oyibo na-anye ya bụ ihe ọsọ na onugwu nketa onugwu ịma na akpụkpọ onugwu juru ebe niile ịnọ karịa taa ọ bụrụkwa na ọmụ eje nkụzi osisi edebe na be m n'ihi na ọ na-arụ nnukwu ọrụ